I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afọ gbaa family emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taa, what you should know about spiritual work. Abịa ebe ka m kọwara gị na spiritual work o nwere knowledge ị kwesịrị ịma. Ịchụkwa mmụọ ma ọ bụ ịkọnekt mmụọ, ị ga-enwe higher knowledge. Maka na enwere ihe a na-akpọ point of contact. Ị ga-anọ na any altar ọbụla, connect ye altar ọzọ. Ihe dị mkpa bụ na altar dị be nna gị na gị na ha dị na mma. Ịghọtara ya? Ọ bụrụ na ịchụkwa imetụta gị na altar dị na be nna gị dị na mma, ị nwere ike ịnọsi n'altar ọzọ connect ya altar dị be nna gị. Ọ bụrụ iwu na iwu na ọ ga-abụrụ dị be nna gị. Ọ bụrụ na ịghọtalụ ka mmụọ si arụ ọrụ, ifuru na connectivity dị very easy as long as na mmụọ ka ị na-ekwu maka ya. Ọ na-etu a MTN ga-esi connect Glo ma ọ connect Airtel. Ha bụrụ the same network, mana ha nwere some certain things in common bụ those fiber network. Etu a ka ọ dị na mmụọ bụ mmụọ, they interconnect each other. Malụ nka ihe njikwube maka ndị nwere ike isi gị ka mmalụ ga-atụ na-ekuzi nkuzi na-ama atụ ka ị na-aghọta ihe na-ekwu. O nwere onye nwere ike isi gị na before ịchụ ọrụ ndị mmiri gị aja ma ọ bụrụ ịchụ ọrụ ndị otu aja, example ka nwere ndị mmiri mat, ma before ịchụ ọrụ ndị mmiri gị aja ma ọ be at peace with ndị mmiri gị, na ọ ga-abụrịrị iwuriti na ị ga-ejerịrị na mmiri be nna gị. I can tell you it doesn't work that way. To onye bụ nwa mmiri, onye ga-alụ dị ọrụ nwere oke ibubo oke ọfọ eji alụ ya, I can tell you na ị nwere ike ị na-ebe ọbụla ihe ị mara ọkarịrị gị. Onye amarọ na how things work nwere ike ọ marọ na ị nwere ike ịnọ na Nnewi mewe bill, jee na DHL office mewe bill to any part of the world, mana onye amarọ na ọ dị possible. I can tell you na ị ga-anọ ebe ọbụla any altar ọbụla as a point of contact. Mmiri ewu mmiri, ị ga-anọ na mmiri bụ white altar, connect any white altar ọbụla all over the world. Maka ụnụ nwa bụ ndị na-ekwechiri inu na-eme ka ihe ụfọdụ ihe na-adịrị ndị mmadụ too difficult. Etu unu si ekwu ya bụ na mgbe gboo mmadụ na-eje na be nna ya maka na mgbe a na-adị apụ ọrụ oyibo, onye ọbụla nọ na village. Because of that we are na-eme operate within the zone. Onye akpatakwa na mgbe a na mmadụ na-anụ nwaanyị ma ọ bụ n'ọnwụ di within the be nna ya because adị apụ ọrụ oyibo. Mana kịta apụwago ọrụ oyibo, mmadụ nweziri ike ịnụ ebe ọbụla o si n'afọ. Mana ihe na-achọ ka nkọwalụ gị bụ ị nwere ike ịnọ ebe ọbụla connect ya ndị mmiri gị. Ihe awụ ihe power of radiation and power of vibration dị n'ime gị mewuru. Na imewuru ya does not mean na onye ọzọ ya emewu ya. Maka ụnụ nwa na-ekwechiri na ọ ga-abụrụ na be nna onye ahụ. Kedu maka ndị obodo mmiri adịrọbe ha? Ọ na ịmara na o nwere ndị obodo mmiri adịrọbe ha? Ndị Kafanchan, ndị Chad, ndị a niile nọ n'ugwu Hausa enwere ọdị mmiri atọl. A whole steeti nwere ike abịa enwe ofu mmiri ma ọ bụ na enwere ọdịcha. Ndị a niile ị na-ekwu ihe a, ọ na ha dị abụ nwa mmiri? Hello, kedu na mmiri eji eje lụrụ ha ọrụ? I can tell you na ndị ọzọ achọrọ m ka were ma alụ atụ ka ịghọta ihe m na-ekwu. Ọ bụrụ na enwere ka mmadụ si wee nwere ike wute mmiri need to pacify ndị mmiri, I can tell you ị ga-use any water kwubie okwu as a point of contact ọbịara mmezu. Ihe mara ọkarịrị gị and ihe imewuru ọkarịrị gị. I can tell you na ị nwere ike ịnọ na any altar ọbụla, connect any altar ọbụla, maka na every altar, all the altars are interwoven. Nke ọbụla ha jikọtara aka nwere ebe ha si wee unite onwe ha, maka na ofu ala ha ji bụ Chukwu okike pụrụ ime ihe niile ka a na-achụ anụ. Nke ọdịkwa na-achọ ịgwa gị bụ ihe ya ama na gbasara mmụọ bụ ọ bụrụ na enwere mmụọ dị na be nna unu for any reason, ọ bụrụzie na ọ na-achọrọzi mmụọ a unu niile wee kwekọrịta. Ana m achọ ka nkọwara ka ịghọta the mindset of mmụọ. Ọ bụrụ na mmụọ example na mmụọ dị na ụmụnna, ọ bụrụzie na o nwere any reason unu gara ịchọ ya nụ, ihe unu ga-eme bụ unu akpọ ndị niile bụ nwoke ọbụla a mụrụ na ya bụ clan nwere to do with mmụọ, ya bụ mmụọ. That clan ga-abụ na ọha ka esi eweta aka ji ọfọ na-efe mmụọ ahụ.
enwere ụdị isi mkpata na-eji si na klan a na-eweta aka ji ọfọ bikos na ndị nna hibere ya bụ mmụọ si na ya bụ klan. Akpọ ụmụ nwoke nọ na ya bụ klan, ọ bụrụ na ụnụ dị 100 kpọọ onye ọbụla ga-ekwu okwu. Ọ bụrụ na onye ọbụla si na ya nwa bụ Chibuike nwoke afọ adọsị sọpọt imedo mmụọ si bụ n'agha ọ nọrọ ana, onye nke ọzọ ekwukwa the same thing. Ọ bụrụ na 100 ahụ ụnụ dị wee kwuo n'ofu ọnụ si na ụnụ achọrọzi mmụọ dị etu a si bụ n'agha, I can tell you, unu enidiro fada, unu enidiro pastor, unu enidiro any man of God ọbụla. Ihe unu ga-eme bụ gwanụ mmụọ ahụ ihe unu ga-eji wee dunia, ma ọ bụ na eje gbaa afọ ihe a ga-eji wee dunia. Unu duru mmụọ anwa jee na bandịrị obodo unu n'obodo ọzọ, unu adọrọpụ esi ya jee nke ọma. O nwee ihe anụ ahịa enye eji edupu ya, unu ewere edupụrụ ya. Ịghọtara ya? Mana unu ejekwara jee mee abuse isi ka ịmụnye nke ọkụ ma ọ mụnye nke ọkụ. Ọ bụrụ ihe ịmụnye ọkụ akpa wee lahụ n'ute. Echefuna na ndị nna unu kpọtara ya bụ mmụọ install ya na be unu kpara akpa. Unu ndị na mmụọ wee negotiate ewee hibe ya bụ mmụọ. Enwere isi mkpata na ama emedozi ya bụ mmụọ. Ndị dịkwa ndụ bụ ndị nọchitere anya ndị nna nna ha ga-anọkwa anọ kpaa wee dunakwa ya bụ mmụọ na udo na aṅụrị, enwee peace, enwere ihe ga-eme, udo ga-achị, ndụ ga-adị, ntị ọ dị. Ka ụnụ ghọta ka esi eme. Mana ebe bụ nsogbu bụ when you go forcefully to destroy what you cannot create. Enwego gba agbụsa by then nsogbu adị. Ị mara na endịrọ harmony. Maka na ịma na ebe ọ bụ na ọgba aghara dị, onye ọbụla na-eketa ya nke ya ịnụkwa. So mana ọ bụrụ na unu setụ n'udo, unu enidiri onye ọzọ, unu nwawo ndị ụmụnna unu ga-emewuye, unu mee ha na-etu a ifu n'udo ga-adị. Ịghọtara ya? Maka na ndị Igbo na-atụ ilu si na agbakọ kwa nwa n'onu na ọ dị awa n'afa. Na ebe ọ bụ na akwụkwọ na-ekwukwa na ebe ọ bụ na adị ebu a na-eto kwekọrịta ihe na etu a ka ọ ya adị. Unu kwekọrịtara ha unu niile kwekọrịta etu a ka ọ dị. Maka na ọnụ nwa bụ ndị kwekọrịtara nọchitere anya the clan of that particular people nwe ya bụ mmụọ. Etu a ka ọ dị n'ihe niile. Gịnị ka m na-ekwu maka ya? Onye ọbụla na-asị gị na ọ bụrụ na n'ihi na obodo ọzọ na bife ịlụ ọrụ mmụọ wee gaa na ị ga-esi n'obodo ị nọ gbarụ transport na be nna gị wee jee lụọ ya, ọ bụchara eziokwu. Ihe na-edere ime ewu the connect the power of the sun. Ikwubi okwu, use ya as a point of contact, kwubi okwu, ma ọ use any altar ọbụla kwubi okwu, ọ ya aga. Maka na ọ na ike Chukwu ka ihe niile na-eme. Mana ọtụtụ ndị mmadụ a na-aghọta this etu ihe si kwesịrị ka ọ na-eme in modern reality. Ha ekwechiri aka na-etu anwa ọ dị na gboo ka ọ ga-adịrịrị, ka ọ ga na-adị na-aga. Yes, I can tell you na enwere ọtụtụ ihe ndị mmadụ na-eme abụrụ etu o kwesịrị ịdị. Mana know this ihe a na-akọwara gị and know peace. If you na practicing Igbo spirituality ọdịnala Igbo adịrọ difficult. Mana ọtụtụ ndị mmadụ na-eme ọ dị ka ọ dị too difficult. Therefore, na-eputu ndị mmadụ into unnecessary pressure. Ọ bụrụ na ịdọtụcha mmụọ gị na ha so, then you negotiate ekwu etu ọ ga-esi wee dị. Ị malụ na ọrụ mmụọ ga-adị very easy. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a nkọwalụ gbasalụ spiritual work, ịchaatị m na WhatsApp. Bụrụ na o nwere ihe na-agbagwoju gị anya ma ọ agba ikere onwe gị, aga m enyere gị aka liberate ya, because ihe na-edire uke liberate ya gị, liberation of the mind, yotago, and physical liberation. Ị ghara iji aka gị tụọ onwe gị na-agbụ. Onwe ajụjụ nwere na nkụzi a, chaatịkwa m na WhatsApp m 08057837672. Let us pray. Ekwere m na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwuoke Premier be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.